nwa bụ n'ọnụ Ikenga n'ọzọ bụlụ onye ka nwa bụ n'ọnụ Ikenga n'ọzọ bụlụ igwe onwe onwe ya ma onwe ya na-atụ ya egwu igwe onwe onwe ya ma onwe ya na-atụ ya egwu ebere nwa bụ ike ego yi na-awụ ya akpata oyi ebere nwa ego yi na-awụ obodo akpata oyi igwe onwe onwe ya mbọmbọ nwa onye ka nwa bụ n'ọnụ Ikenga n'ọzọ bụlụ onye ka nwa bụ n'ọnụ Ikenga n'ọzọ bụlụ igwe onwe onwe ya ma onwe ya na-atụ ya egwu igwe onwe onwe ya ma onwe ya na-atụ ya egwu ebere nwa bụ ike ego yi na-awụ ya akpata oyi ebere nwa ego yi na-awụ obodo akpata oyi igwe onwe onwe ya mbọmbọ nwa Ikenga n'ọzọ bụlụ igwe onwe ya ma onwe yi na-atụ ya egwu Ikenga ndị ọzọ bụlụ ọgaranya onye ka nwa bụ n'ọnụ Ikenga n'ọzọ bụlụ onye ka nwa bụ n'ọnụ Ikenga n'ọzọ bụlụ igwe onwe ya ma onwe ya na-atụ ya egwu igwe onwe ya ma onwe ya na-atụ ya egwu ebere nwa bụ ike ego yi na-awụ ya akpata oyi ebere nwa ego yi na-awụ obodo akpata oyi igwe onwe ya mbọmbọ nwa sele ide selie ilere selie na nne m ụlọ yi mụọ na vileji a na-akpọ eze nwere ike n'ukunu ọzọ bụlụ na-ekwusigo ka nne mụrụ odogwu mana nna ya bụ lechi Aloysius akpụ n'ọnụ ọgaranya mana nna ya na-anwụlugo mana oge nna ya dị ndụ na nna ya na-anya tipa nna ya dị ndụ na nna ya nọ na nlọ ndị mmụọ ozi wee gbanya mgbe ọ bụ ka mama anya dị ime odogwu na nwa anụ ebu n'afọ na nwaanyị ga-abụ odogwu nna ya wee teta ụlọ nna ya wee bebe ekpere Olise do Chukwu Olise ka ndị ndụ wee bụ nwa m wee bụ ife ọ ga-abụ alịlịnị ka nna ya kwesịrị nna ya wee jebe ọlụ ife nni ka na-emezi nna ya na wee nwụle ofu nwanne ya ji nwụle ka eji modogwu ka eji mụzi onye ka nwa bụ n'ọnụ ọgaranya mama anya ya bụ lọlọ Virginia akpụ n'ọnụ manya bụ mpọpọ dala abụbọ gọdị na nwatakịrị maka na nna ya nwụrụ ugbo mama anya masị ụkwa okenye na wọtapụrụ mpọpọ wee buru ụkwa wee kwugharịba ebe a na-achọ ibe bọdịli ụwa mpọpọ nwụrụ kọnkiriti ebe a na-alụ ụlọ ụnabukenu si adịo mpọpọ mesele wee naba Ọnịcha do ebe o jere bọye o wee masa wee bụla banye n'aba obodo South Africa wee kwudo odogwu ovu a na-akpọ onye ka akụbu ha etu Niko si bute ego o wee bụ mụọ kọmpani akịa kọmpani a na-akpọ Eagle WC Nigeria Limited Eagle WC Pty Limited
ịchọba ụlọ gị mma ngwongwo eji achụ ụlọ mma ịchọ wata sistem dị mma ịchọlụ jacuzzi dị mma wọching embezin mara mma shawa na-agba ọgụma ngwongwo eji achụ ụlọ mma ịgo WC Otek Moto Spare Parts Nigeria Limited ọgaranya Eagle WC West African Limited Eagle Oil and Gas Nigeria Limited onye ọma na inweli ego mpapa wee nataba nne ya n'obodo eze nwere ike wee bupụta ego wee kebu ụmụ okolobịa obodo nwebe aṅụle si onye ọbụla achọba kalaki ahụ ogolu moto ịsa ahụ bụ bọsị ka enye mmadụ ịsa ma ndị bada ma ndị ụkọchukwu onye ọbụla nwebe aṅụle ọ bụ na ịbịazi eze nwere ike tata eze nwere ike dịgo ka London maka odogwu maka ive ọlụlụ n'aka n'obodo eze nwere ike ma ndị be anyị n'ukunu ụnụ ka anyị na-agwa ka anyị were obi ukunu onye odogwu n'aka maka na oge ma ọbụma ụwa ụzọ na-ekwere ọlụlụ n'eze nwere ike odogwu lụrụ nye scholarship na o nyere ya kolikoli o wee kere n'ụwanyị n'ụtala ọlọma Dr. Mrs. Chidimma bụ n'ọnụ omekasonya bụ nwa ọzọ igbo ndanye ekene na ọya dịrị ya mma welise ekele ụwa were ọmụmụ wee chọba mma o wee mọlụnya Ikechukwu akpụ n'ọnụ ka nsi yọ Chukwu akpụ n'ọnụ ụmụọma bịala ụwa n'ọnụ n'anya si m kenele ya obu nwanne nye ọbụlụ n'anya azụ ka akpụ n'ọnụ the magic man na India magic money na India ayaka na ekene ọnagugo ma ndị be anyị ndị Igbo abịa na South enwere mmadụ na-atọ keliba ituluba keliba ituluba babando mmadụ na-atọ ide nsenseba kedu ndị bụ babando mmadụ na-atọ n'aka nye na-agụlụ nụ onye izizi bụ onye ka akpụ n'ọnụ mpompo n'ọzọbụlụ ibubo n'ọzọbụlụ onye nke bụọ ka a na-akpọ Chief Ndubeze Okolie igwe Ndubeze n'ihe ọma onye ọma ọkụ na-enye ife ndị ọlụ nweji ugo nne ya n'ihe ọma na nye kene Chinemeze na South ọgaranya n'inwere iwe kenele m ụlọ ụlọ Dr. Mrs. Ozioma Okolie Stainless nwanyị dị mma onye nkịta bụ Celestine Ude na-anala ụlọ ya Osiso Chukwu Ude asamma nwanyị dị mma asamma nwanyị ọma n'anya bụ onye mmejọrọ n'ụgbọelu ka anyị na-etu ọfa gosiri okwu ome mgbọrọgwụ dịchiri ezi n'eli mgbọba mgbe eziri ya na mmadụ na-etoni n'aba bụrụ onweba n'anya kere ibe ituluba babando mmadụ na-atọ ọkụ na-enye ife n'ihe ọma Ndubeze Okolie onye mmejọrụ n'ụgbọelu mpompo nwa n'ọzọ bụrụ so ya babando mmadụ na-atọ ma basị m
Chief Sunday Mmụọlokwu Eze Chinyerute n'Ozobolo banye Blessed Sonny and Blessed Money Eze Chinyerute onye ọma n'ịdị mma ana nwanne ya Osita Joseph Mmụọlokwu Ernest Mmụọlokwu MM Hotels Nigeria Limited Osita Mmụọlokwu Eze Akudo n'Ozobolo nwanne ya mụsịrị su agba ezi oyi mụ dalụ elu Chukwu na-eche ọgaranya ife na anụ ụkpọ Tony Nwamokwe alụsị na-egbu mmadụ nwere onye ọ na-enyere aka Timo Ikenga ndị ụmụmendụ na Gulelu alụsị na-egbu mmadụ nwere onye ọ na-enyere Achibubetus Akeze Akwenwebe ndị ụgbọ niile Akwenwebe CEO Evite Switch and Socket Akwenwebe and all electrical fittings onye ọma Akwenwebe Rodunye Akwenwebe Chibatani Chimezi Ajiri Chukwu ọnwa na anụ ụgbọ ọnwa du n'Igbo du n'oyibo Amala Chukwu Akolie odogwu n'ihe ọma Keneli Muchibelolo Chukwuka Nwokolie Ikenga Ezinivite Nnewi Kisijo Nnewi South Managing Director Unique Royal Hotel na Nnewi Managing Director Unique Electrical Ventures Limited Nyoma Negado Academy Electrical na Alaba Negado Nana Lolo ya Chinwendi Nwokolo ọmọ obi dị Mekene dịrị ozigbo nwanne m Stephen Ochi agba ego nkịtị dalụ agba ego n'Ozobolo ọgaranya skanti odogwu Ọchị na nweta nke izizi onye ọma Ọchị na nweta n'Ozobolo ya bụ director Soji International CFO Kim Table Water Gina Lolo Oluchukwu Oji Stainless Nwanyama Nonso Martin Igbokwa Nwaka ibi ya na Nnewi na ọya dere ya ma Nebu Director Seal Shelter Global Limited onye ọma n'Igwe ego Kenele m nna m dị Okafọ Ezugo Udo Ekwulọbịa Ogbuebike Chukwu Omenka Igwe Omenka n'Ụmụnachi Nnanyelu Ugo n'Ụmụnachi Group Chairman Omenka Importer and Exporter na South Africa Buru di change dalụ aka na-ezile ego na ọya dere ya mma Chief Quintus Onyemi na mma dara nwejugo nne ya n'Ozobolo Obasanjo ndị Ozobolo oyimo ya bụ chairman ODU na South niile na ọya dere ya mma Emeka Gudosi Yezabata nwanyị ọbanigadi CEO Golden Point na Maputo Kisedo na ọya dele ya mma Collins Nwachi Enego Muzo na ọya dele ya mma CEO Mercy Lodge n'obodo Enugu
keneli meji kagu ike ọra n'ịdị mma ike ọra ndị abịa ịma ohita na Maputo onye ọma bụrụ nke m CEO ike ọra real estate ọgaranya na inwerire anaghị nnadi akụchinyere nwata onye uli n'Igade anaghị East London no Nnadi Group of Companies Pty Limited Nana Lolo ya Onyinyechi Faith Nnadi Asama nwanyị ọma aịbụlụ gbanarị gbadogbu ayụtọghịmụ onye ka nwapụ n'ọnụ Ikenga n'ọzọ bụlụ onye ka nwapụ n'ọnụ Ikenga n'ọzọ bụlụ Ibubo n'ọzọ bụlụ n'onwe ya na-atụ ya egwu Ibubo nwezo bụlụ n'onwe ya na-atụ ya egwu Obele nwa bụ ike oyi na awụ ya agbata oyi obele nwa ego oyi na awụ obodo agbata oyi igwe onwe ya mpompo nwa onye ka nwapụ n'ọnụ Ikenga n'ọzọ bụlụ onye ka nwapụ n'ọnụ Ikenga n'ọzọ bụlụ Ibubo n'ọzọ bụlụ n'onwe ya na-atụ ya egwu Ibubo nwezo bụlụ n'onwe ya na-atụ ya egwu obele nwa bụ ike oyi na awụ ya agbata oyi obele nwa ego oyi na awụ obodo agbata oyi igwe onwe ya